Ọdịmma Igbo ndị ọma nwe mmadụ ndị ọ ga-adịrị mma anyị agwụchala ọzọ kpọmkwem n'ụtụtụ ọma nọ n'isi mbido telivishọn ebe ihe niile na-eme ebe anyị na-anọkwa ngwụcha izu ụka na-asị unu olee otu unu dị ahịa azụkwara azụ maka ndị na-azụ ahịa ndị ọrụ kedu ka unu si gaa ndị ụlọ akwụkwọ unu gatakwara ọfụma na ngwụcha izu ụka bụ oge a na-eme gịnị achịkọta ihe niile wee nyepụ anya anya abụrụ m nwanne unu nwaanyị bụ Chinyere Ogbonna eburula m oche m wee nọrọ kpọmkwem n'ụtụtụ ọma nọ n'imeta unu mma oge ngwụcha izu ụka mana unu masị na ofu onye anaghị ericha ma ọ hasiere ya bụ na tata aga m enwe onye ọbịa pụrụ iche mụ na ya ga-anọ wee tụlee ka esi eme ngwụcha izu ụka onye nwoke ndeewo mama ndewo ma kene ọhaneze na-ekiri anyị ugbu a ịgwakwa ha aha gị ọhaneze mma mmanụ Igbo bụ Igbo mma mmanụ Igbo bụ Igbo mma mmanụ aha mụnwa bụ Yankee Obi and mụnwa abụ m onye Rivers State in Eche local government of Rivers State. Ị bụ onye Eche na Rivers State? Yes ma. Ngwa kenegodu ọhaneze na-ekiri anyị na ndị Eche n'asụsụ ndị Eche eji ekene ka ọ ga-abụ onye Eche ọbụla na-enugbu asị eziokwu n'ọnwa afọ dị ya kene ndị niile na-ekiri anyị n'asụsụ ndị Eche. Ndị Eche kwenu Eche chika Eche rienu Eche ezeọnụ. Ọ dị mma otu i mere ya oruo n'ala onye ọbụla bụ onye Eche n'ebe ọbụla gasị n'eziokwu ọnwa afọ dị ihe a maka na na-eji omenala mba wee gịnị amara ha Igbo na-atụ n'ilu si ọkwa mba na-achị gịnị n'olu ọchịgo ka ndị Eche si achị na ya dịka ịga n'iru nwanne nwoke kọwatụrụ anyị ka isi wee bido kedu ka isi bido ebe anyị nọ isi bụ onye Eche kedu ka isi nọ na Lagos? Mama ọ dịrị izi o ya na ema dịrị izi ọkwa maka mụ na Chimso mana onye buru chi ụzọ ọ gbagburu onwe ya n'ọsọ so mgbe anyị ya pụta anyị nọkọtara n'ala Eche nọkọta n'ala Rivers State nọkọta n'ala Port Harcourt onwe ihe ọnọ onye si ka anyị chenji ọnọdụ achọkwa akụ ya anyị chọrọkwa aga ala ndị ọzọ ka ihe niile anyị na-eme ka ọ ghara ịbụ sọsọ n'ala anyị bụ Rivers State and Port Harcourt. Nwanne nwoke biko kọwakwuoro anyị gbasara ihe akara aka ahụ isi na Chukwu tie gị n'ime bụ ise foto maka na ụfọdụ ndị ga-asị gị nwoke m kedu ihe iji nesa ihe niile a na-eme onwe ihe ịhụ n'ime ọ bụrụ ise foto ije ịkwesịrị na-azụ ahịa na-atụbata na-eme nka na-eme nke ọzọ kọwaa ka ndị mmadụ ghọta na ise foto otu o si wee dị mma na ihe nọ n'ime ya. A na-ekwu okwu ise foto ihe a wee ezigbo ọrụ ma gị nwa marazie ihe na-arụ onye ma ihe ọ na-eme n'ọrụ a ego nọ n'ọrụ ise foto ị na-ese foto a ọ ga na-ebu gị na-aga mba dị iche iche ọ ga na-eme ga na-amata ndị mmadụ dị iche iche ụfọdụ ndị mmadụ ga-alaike aka ọrụ gị nwa ha ga-asị onye ama ihe ọ na-eme n'ọrụ a onye foto nke mbụ esele ma ọ dịka ka nwa nke ọ sịrị m na onye ama ihe ọ na-eme a ga-akpọghachi gị ụbọchị ọzọ enweghị ihe mmemme a chọrọ ime a ga-akpọ gị ngwa bịa were kọntrakt mmemme okwu foto a anyị chọrọ ka gị nwasa m foto ya maka nke isiri m n'izu gara aga m nwa alaikiri m pichọ a so onye ma ihe ọ na-eme ga-amara na uru dị ya. A na-esezi foto gị nwa kwesịrị dịka onye ise foto ị kwesịrị imite ndị mmadụ ị kwesịrị m otu ga-esi gwazie ndị mmadụ okwu wute uche obi gị gwazie ha okwu gwa ihe ha chọrọ ịnụ gwa ha ihe na-eme otu ekwesịrị ime ya na otu kwesịrị ịdị. Ụfọdụ ndị mmadụ na-esezi foto a ha ga-adịrịzie ka ndị ogbu a ga-ekwupụtali okwu ị ga na-ajụ ha gị na ha bikos mgbe ụfọdụ o nwere ndị anyị na-akpọ ndị kọstọma anyị mmadụ dị n'iche n'iche owote ọkpụkpara agwa anyị niile dị na iche n'iche eziokwu o nwere ndị ga-eme iti ha ga-enye gị nsogbu and ndị awụ ndị isi ike so ị bụrụ onye bụ na ịma ihe na-eme iji ihe akpọrọ aka ọrụ egwu ga-abịa gị and wụrụ ma egwu abịa gị a ga-ama na nwa ịma ihe ị na-eme n'ọrụ anyị nọ bikos ọ kwesịghị ka kọstọma gị nwa na-agwa gị ihe ị ga na-eme n'ọrụ gị ọ bụ gị nwa dịka onye ọrụ bikos gị nwa ihe awụ ihe gụrụ ọwụ ihe na-eme ịmara ihe na-eme gị nwa ga-agwa ya ụtọ si dịrị na ụtọ kwesịrị ịdị
ka anyị gaa n'iru ka ọ kọtọpụrụ anyị dịka esi eme ya bụ ihe. Nwanne m nwoke, dịka onye na-eme ihe onyonyo ise foto ma o jighị ego inweta ebe ọ ga-anọ na-eme, kedu ka ọ ga-esi wee bido? Oge bidoriri ofu ebe mana onwe ihe gbara nkịtị mere onwe ya. Ọ bụrụzie ma uche ya nwa dịrịzie n'ịrụ ọrụ a kpọrọ ọrụ foto, uche ya dị ya and ọwụ ihe mmadụ manyere ya ka ọ gaa mee, ị ga-ebidozi ofu ebe. Maka na ụfọdụ ndị ga-asị achọrọ m ime ihe a mana onwe ebe m ga-anọ ka ndị mmadụ mata na m na-eme ya. O nwere ike mee ha ga-ebidokwa ya bụ ihe. M chọrọ ịkọwarụ ọrụ ha ka ha mata, ka ndị na-ama n'we ike mata. Dịka mgbe mụnwa bidoro nke mụnwa, onwe ebe m na-anọ ọsọsọ kamera ka m goro pụta ọma aka ọrụ m bụ ihe zisara ozi ọma ihe mụnwa na-eme. M na-agazi mgbe m dị skuul na-eme ihe na-akpọ ntaha sports, ọgbụgbọrọ ọsọ ha na ọmụmụ jọmpụ ha. Ngazi ga-arụ ofu onye m siri pichọ ga na-akpọ m na ọ chọrọ ime nke a, ọ chọrọ ime nke a. Mgbe ndị nke a na-akpọ ndị akwụkwọ dị ogo m mere graduation agakwa akpọ m bịa mee nke a, bịa mee nke a. N'agbanyeghị na enweghị na enweghị ebe mkpọsara na ebe a ka m iburu ngwaọrụ gị nwee ike na-agagharị. And ọwụ ọrụ m mgbe ahụ ihe na-ezisa ozi ọma ihe mụnwa ka na-eme. Dịka ikwu na ihe foto a na-eme, ikwukwere okwu na ị na-emekwa ihe ejije bụ ihe fim, ka isi achịkọta ha abụọ? O jide ihe fim a ọ wụkwa ọrụ foto, ọkwa ya nwagburu ebe a, ọ gbakwa m ebe a. Ihe m na-agwa gị na ọrụ foto akpọrọgo m ebe niile dị iche iche. Ọ kpọrọ m ga ebe m imirikiti ime ebe kpọ m gaa nke m nwa ga-ebido gowazi ebe ọwụ mgbe m na-ese foto a nke m gara ese ha foto ebe a na-eme fim. So anyị diziri ndị mmadụ asị ị ga-emeli ihe, ansị aga m emeli ya. Ofu obere nke m mere asịkwa m nna ime ihe eme, biko ị ga-eso anyị mepụkọ ihe a. Ọwụ otu m si bidozie banyezie n'ime ihe a na-akpọ ihe film acting. Maka na ihe foto buru gị ime gịnị? Ihe foto buru m gadị a, mana mụ nwa ma ihe m na-emekwa na foto biznes a nke m na-ekwukwa okwu ya. So gị nwa mara ihe ị na-eme, onwe ihe gbasara ekwentị na ọrụ foto. Ndị mmadụ na-ekwu na ekwentị mebiri ọrụ foto, ọ gbasa ha abụọ nwere enweghị connection na enweghị mmekọ. Mana dịka ị n'ọgba ndị na-eme ihe ejije fim nwekwa ike kpọọ gị si gị isekwe ha foto, ị na ọkwa ebe a sorokwe ha mee nke aka gị na ise ebe a wete, ise ebe a wete, ụzọ na-abụ. Ọ dị mma anyị awụba na kpọmkwem n'oge ekene, maka ọ na-abụ kwa ngwụcha izu ụka anyị ga-ewepụta ndị anyị ga-asị ele otu unu mere. Dịka onye ọbịa bịa ya asị biko kedene m ndị dị otu a ka ọ wụọ ha nọrọ ha amasị nwanne ha bịara n'Isi Mbido TV. Nwanne m nwoke mụ na ya nọ n'ụbọchị nke taata bụ ya nke Obi. Ọ sịkwa ka m kelee ya Odoziakụ ya bụ Betty Obi. Odoziakụ na-eme ka obi na-eme ya bọrịbọrị, ine ka iri ya si ama okesi. Ị ga-ama na Odoziakụ ahụ na-agba ezigbo mbọ. Sịkwa ka anyị kelee ya nwanne ya nwoke bụ Dr. Kevin Njoku. Ọ sịkwa kene ezigbo ọgọ ya ndị nyere ya ihe dị ya mma n'ahụ bụ Maazị Simeon Okosun. Ọ nọ na Germany ugbu a, ọ na-apụ apụ na-eme gịnị na-abata abata. Ọ sị ka ekenekwa ezigbo nwanne ya bụ Stanley Chizoba Njoku. Ọ bụ ezigbo nwanne ya, ebe ọ bụla eji otu obi eme ihe ọ na-adị mma ka ewere ya na-aga. Maka na ebe ị nọ kpọtụrụ ụmụnne gị gosiri na gịnị na unu ji otu obi eme ihe, ọ bụ taa ka ọ ka mma. N'otu olu ahụ ọ na-asịkwa ka anyị kenekwa ọgọ ya nwoke onye lụ nwanne ya nwaanyị bụ Maazị na Odoziakụ Chidi Onyeso. N'otu aka ahụ ọ na-asịkwa ka anyị kelere ya Maazị Adonis David ọ na-akpọ ya Flash Photography. Ọ na-ekenekwa King Dennis Nwola, ezigbo onye eze. Ọ sị ya dịkwara gị mma ebe ọbụla ị nọ. N'otu aka ahụ ka ọ na-ekele Maazị na Odoziakụ Benjamin na Mọnwụ. Nwanne nwoke na-asị unu ya gaziere unu na ndị ikwu na ibe niile n'ebe dị iche iche. Ọ na-asị gịnị ya dịrị onye ihu mma dịrị onye azụ mma, ọ ga-adịrịrị unu mma otu a ka ọ ga-adị. Na ihe niile bụ ebumnuche unu na unu ga-enwetacha ya, na akara aka unu ga-enweta ya na unu ga-adị ka echi, maka gịnị echi anaghị eme gịnị
anaghị akọ n'igwe. Otu a ka o si na-ekene ndị ọbụla bụ ndị bụrụ ya ihe ọma n'obi ebe dị iche iche, ndị ọ na-ese foto ma ndị a na-arụkọ ọrụ. Ọ na-asị unu ya gaziere unu ncha. Ọ dị mma okpe ekene niile a ọ na-ebunye unu n'ụbọchị nke taata ka obi wee dị unu mma.